Ndewo ndị ọma, abịa ka nkọwara anyị ọnọdụ ụfọdụ anyị na-ahụta n'ebe ụmụaka anyị nọ. Mgbe ụmụaka ndị anyị na-ele anya, ụfọdụ si nne na nna ejirila ya gwọ ọgwụ ego, maọbụ ha si ha hapụ nwa ọ wee imbecile. Ihe a na-akpọ ya wụ autistic. Gịnị bụ autistic? Autistic bụ nwa maọbụ onye nwere autism spectrum disorder. A na-ahụta ọnọdụ dị otu a n'ọtụtụ ụmụaka siteri mgbe a mụrụ ha, ha na-eto abịa chọpụta ọnọdụ dị otu ahụ. Nwa nwere autistic mgbe ụfọdụ ọ naghị egwucha egwuregwu ya na ụmụaka ibe ya ndị ọzọ. Ha anaghị ekwu okwu were were, ha na-ekwu okwu na ntị ntị. Ha na-eme otu ihe ha emeghị ugboro ndị ka mgbe ụlọ ha na-ahụ aka n'ihu. Mgbe ụfọdụ ịhụ ha bịa na-ele anya otu ebe. Mgbe ụfọdụ ha anaghị ekwu okwu, ha nwee ikwu okwu ha bịa ha ekwu okwu na ntị. Ihe a bụ ọtụtụ ejirimara nwatakịrị ọbụla nwere autistic. Ụmụaka ndị a dị otu ahụ, mgbe ụfọdụ ọ dị ọtụtụ ihe a na-eji ama ha. Ha na-esonyechara ụmụaka ibe ha, na-apụta ebe ndị ọzọ na ha na-alaiki ịnọrọ onwe ha na-emere ihe onwe ha. Mgbe ụfọdụ ha na-ahụ otu ihe n'anya karịsịa, o nwere ike wuru egwu maọbụ ngwongwo ha ji egwu egwuregwu, maọbụ ya wuru na o nwere ihe onyonyo maọbụ ihe nkiri ha na-alaiki ile. Nke o nwere ike isi ha bịa saa ahụ maọbụ isi ha bịa ka saa ha eze, ha ajụ gị isi ha mgba aga m enye gị ihe dote ịga nwa ọ ga-ewute ha bee, mana isi ha ala kwe ha nkwa ihe ahụ ha hụrụ n'anya, obi atọ ha ụtọ, ha eme ihe ahụ ị chọrọ ka ha mee ngwa ngwa. Ụmụaka ndị a dị otu ahụ ọ bụghị ịgba ụmụaka ndị otu ahụ ọ bụghị na-ịgba afa, ọ bụkwana ihe ndị nne na nna ha metere dewere ha n'ọnọdụ a, maọbụ oke ọgwụ nne ha na nna ha ṅụrụ, maọbụ na ọ bụ ihe ọjọọ ha metere, maọbụ na ọ bụ ọwụghị ihe mmụọ. N'ihi ụfọdụ bịa sị ha sọ ihe mmụọ, ụfọdụ si ha sị na ihe awụ ihe nna nna ha metere, nwa alọrọ ahụ ụwa nwe ihe dị otu ahụ. Ụmụaka ndị dị otu ahụ ha ka na-abakwa uru. Ọ bụrụ na enwe ike tinye ha n'ụlọ akwụkwọ, o nwere ụlọ akwụkwọ ewepụtara iche ebe a na-akpọga ụmụaka ndị dị otu ahụ, akụziere ha ihe, a na-akụziri ha ihe, nyere ha aka ma ikwu okwu were were, ịkọwapụta ebumnobi ha, ha eme onwe ha express n'ụdị pụrụ iche. A na-enyekwara ha aka ịmụ ihe, ha mụta ọtụtụ ihe kwesịrị ka ha mụ. Ụmụaka ndị dị otu a ha na-etokwa eto dịka ụmụaka zukwara oke, ha na-eto buo height, too eto dị mma n'anya, kama o si n'otu gị nwa na onwe gị bụ nne na nna ji haziere nwa ahụ ọchị ụtọ ahụ dabara. Ụfọdụ na-eme ahapụ ha na-asa ahụ mbe hapụ enwere ihe ọma. Ụmụaka ndị a na-enwe ọgụgụ isi. Ụfọdụ n'ime ha na-enwe akara aka pụrụ iche. Ọ bụrụ na ị gaa n'ihu akwụkwọ, ị ga na-ahụ ọtụtụ ụmụaka ndị dị otu a, ha nwere akara aka pụrụ iche Chukwu ji gọzie ha, ọ nọ ha n'ime. Kama ọ bụrụ na ị nwee ike tinye nwa ahụ ebe o kwesịrị, ha ga-eme ka akara aka ahụ pụta ihe. Ha pụkwara ịbụ uru echi, ụmụaka ndị nwere ọnọdụ ha. Nke bụ ihe m ji wepụta ihe a bụ dịka onye nkụzi nwụ, anyị na-abịa ụlọ akwụkwọ, anyị na-ahụkwa ọtụtụ ihe, anyị na-agụ akwụkwọ, anyị na-ahụkwa ọtụtụ ihe. Ọ bụrụ na ị nwere nwa dị otu ahụ, eluzula hope gị, uche gị apụla n'ebe nwa ahụ nọ, ka nwee ntụkwasị obi ebe nwa ahụ nọ, kama jiri nwayọ kpọrọ ya gaa ebe kwesịrị ka kpọrọ ya aga, ka ha nwee ike tụziere ya ka nyere ya aka, ma ụdị ihe ọ ga na-eri ga na-enyere ya aka n'ụbụrụ isi, ma otu a ga-esi na-agwa ha okwu, nwere ha ndidi. N'ihi na ọ bụrụ na ị nweghị ndidi ga ga-enweta ya, gị si na nwa aba ahụrụ n'uru dịka a sị na ọnwa imbecile na otu ahụ.